Talo kwano. I know when you are dear and the Muhammad adverts then I know now or Balakov. Akala Mexican will a large bagage to Monaco dish. Only thing where I go at it. Onyana quite fab. Come over down wine. So, Nam can have wife. Okay. We will have when I see Chineke. When you like, I quite don't know when so and I quite see I quite wiki. He said, Quale go Qualemwa. He said, Qualagam Nibu. He said, Haji. Nambarano Koma. Dalurene. Naga, why on the corner? Why I talk on? Why I talk? Imu wine ato nwunye nke ize oneka ụmụ oneka ọmụta ụmụ na-abụ nwoke na-abụ nke bụ ọkwan nke bụ ụmụ isii nwoke nwaanyị na-abụ nwoke ịnọ okay nke tọkwan nke tọ mụrụ nwoke na-abụ nwaanyị na-abụ eji m n'aka na unu na-ebi n'udo maka na onye nụrụ nwaanyị nwoke ọbụla nụrụ ba nwaanyị bili ogologo ndụ bụ udo ka nya na ezinụlọ ya na-ebi o ji wee nwee arụ isi ike nwobi umeala wee dị ogologo ndụ kedu obodo anyị nọ taata ife a obodo anyị nọ ife a bụ obodo anyị bụ Abalị ebee ka ọ dị kedu lokal gọọmenti ọ dị na ya ọ dị na Ndokwa East na Delta steeti okay kedu ekpeli na ekpele ọrọ na eze ndị ji maka akwamozu nna anyị na-eme ma ndị ka ya bịa echi ma ndị bịagola abịa kedu ekpeli na ekpele fa na-ekpe n'isi onye ọbụla bụ na onye ọbụla ga-abịa akwamozu a ma ndị bịagoro abịa ma ndị na-abịa abịa onye ọbụla ga-abịa n'udo na ọṅụ anyị ama anụ akụkọ ọjọọ ọbụla otu a ga-esi bi otu a ga-esi nọsịkwa onye ọbụla na n'udo na ọṅụ na-enweghị nsogbu n'aha Jizọs ya bụ ekpere m n'isi onye ọbụla ụmụnne gị ndị nọ si obodo oyibo ndị na-abịa nwụrụ nne maka na ebe fa nọtụrụ aka maka na ọ nke na obodo oyibo bụ ife kpọm si m na mma abịa kedu ekpere na-ekpere nwa bụ ndị tụtara aka na-abịa nwụrụ nne ekpere nwa bụ ndị na-abịa nwụrụ bụ ekpere agamniru ife akwa ife enwe oge erute fa ncha aka otu a anyị na-asị ka nna mgbara anyị ụkọ mụta ka ọ ga-agbakwara bụ ndị nọsụ n'ebe tere aka otu a ka ọ ga-adị n'aha Jizọs daalụ ajụjụ ọzọ m nwere ịjụ gị dakpalụ n'ọkwọ na ya okay anyị na-apụ ka afọzi daalụ rie nne Father, Okoloma want too much. One mamu rich. Adamu Okoloma battle ademma. Make one mundi good. Okoloma abo the man odi. Odo mamu one it. Chama kanwa. Onya Jesu la. Ọba kala gba. Agba wo. Osoworo lebe. Mutuka. Mo ye ni wo sabelebeli. Video wasuma ife magana gani na network adoro kwa giniru udado kwa sia service asikelefe le video fo bale belo ina nuki fene ni yidire ye
Lago fui de comer. Nikom. Okay. Sonika. Raga. Okuna kan to no. Obara. Okuna kan to no. Ona ku na aga jile to no. Oti ali ayo so. Ale ku kale ku. Afia. Ọjọ́ mẹ́rin tó fi wọ́kẹ́wọ́kẹ́ ó tí tí ọ̀sọ̀ tí ẹ̀rọ wọ̀ ọ́ yìí bùkẹ́ bùbálẹ́tì ó lè tí ní ọ̀gbìn ní àwọn àgbò fọ́nà ní ìyànà ewu ẹ̀yà pọ̀ áwò máìkì kánlọ́ọ̀gà ó wọ ẹ̀bọ́ lè jẹ́ ọ̀nà bí ẹ̀wọ̀n ẹ̀bọ́ lè jẹ́ òkàjẹ́ tó kúta wọ́n kúrò máa bọ̀ ẹ̀bọ́ ẹ̀nà òun ẹ̀ nna mọ́ èyí Thank you.
Jesus, thank you. Thank you. I will tell you. Uncle driver, the pilot.
Okay, yes, my brother, I can solo gas to Sibu. Kekime. Okay. Inweleki Kowalani Fiji Wesi ABB. Mwezalunja mwega mwelu abala obodo. My brother, that's all Munjim. I am Munjim because I've been to Laka. It's a lot of be a mother, both to go as a mother. Man, I have equal our own father. A brother of my father, our own father, father of all. Our Paluku, Manezoko. Our Pala, my brother. Nine the belly. Mecca, Lawrence. Are you Mungwa? Sagabal. Investigation of like what Wakomozu. Company of my. In our welcome can look from there, different. Okay. Cadet Belly the Belarus and Digimaka Nabum and we say Betty Chich and Webia, Cadet at Belly at Bellefa. Even when you go if you got Papa 95 years, on your Belly in Jama, Ghana Modern, Dopa. And look when you're large with Beleva, Kaizuana, large. I look one no, and I even go. Because him and Opala will go in kitchen. Yes, I'm with Motor. So Anna and I belong to the more motor. You think goes in the boots because Mama boom here. I'm a case of Bagama boom till I boot some blue whenever. Go, my brother. Couldn't do a gig in Willie Buff and do a gig in a fast away. I am not precious. Precious in Kawoka. Precious, yeah, man, what you get there? Are you why? I'm not talking about that. Manivela with them since I believe I have already. I have from Nogo. They're going to go don't get on a motor. Una from my Sparana. In a way, I even motor I'm going to choose. Okay. Also, when I am why because I never like to come why I brought them working. Okay. So I believe equal power father together because I brought some payment on pine. In a way, now when they go logo. Yes. Yes. No. Dalu o. I could soon okay go call it. For Solibiele. Ebunus when what egunu juma bena magic polo magic. On your sin or Gamulan is a lemmy. But to accord the quality of the Sabbath teacher and where become men and meba tata. Dalurian. Okay, and I can look. In cases the key, I shall look. I'm only fan out working alpha. Omologo nwa beze. Nwa beze onna adigi ko bu nna gi. Mba nwa beze bu nna. Mana oya na akwa ifa bu nna m. My grandfather. Okay, your grandfather. Yes, but nwa beze bu great name kaila. Okay. Kefi nwele kiji 30 seconds ko wala ife gi na amekol. Nna ma beze bu nna, ọ bụ nwoke na-ekwu eziokwu. Nwoke fụrụ ụmụ ananya fụrụ ụmụ ananya ọ bụ nwoke bụ n'isi na nwa ọ mara n'isi na nwa before chi a na-efo ọ ya bụ ụzọ gbogbo yi n'ụzọ ọ nwoke ji ụkwụ eje ọ bụ nwoke ma mgbọrọgwụ na mkpa akụkọ ọ bụ isi na nwa ya ọ bụ ntị na-enye ya nsogbu ọ ya ma ka ọ ga-atụnye ya iwe nweta onwe so nwoke bụ ezigbo mmadụ bụ na ana m ekpekwa ekpere si n'ụwa m ụwa ọzọ mma anaghịkwa ka ọ bụkwa nna m. Okay, Dalurian, Cadebel in a Belarus and this Sebedish and Webia Maka celebration of life, but now no Kuna Quatata. I'm a fellow Kikawana, Biakachina Kenna, okay, do go on Udo, if I'm better than Copolozo, I'm better than Copolozo. Why a joke watch Webia when I because someone called in a mother, Bachalijan mother, Naba, Obolo, if I am minimum, if I could call this danger, Nelua. So, I bebe like a chukuduru kwa kosi duwa webia wanachi. Dalu, I sino kigolo kole. Ofosoli biele. Onya sino ogimo obunu no kwasian na unu kunu na akwa. Ojilani zalimeli. Dalu rienne. Ena ikena loge. Nkizi zidiki bia isholo ka imalifa na akpoge na afa. Okay, oganyi dalu no ijeka. Afa mu nne na nna libere onye mechi. Mana abia ni bo obodo e. Ane kene mu akue ne kene mu ndubro apan imo bodo boys malmu wewe. Okay, inwele ki kawala anyi ife na emeta ta bịa na bun ora na eze juputa ki nwela no ge kawala anyi ife na emeta ta ora na eze ji si ebe di chiche nwa bịa na bun. Mma akọwapụ maka na ebe a bụ be mpam. Ọ mpam
a na-akpọ Chief Michael Okwuchukwu Nwabueze onye rapụrụ anyị n'ụbọchị nke n'ime June 4th. So taa na ka anyị na-akụ ya a na-emebere ya, so ya ka ndị mmadụ ndị fụrụ anyị n'anya, ndị ụmụnne anyị na ndị agbata obi wee bịazi ka ha nọnyere anyị. Ọ dị mma. Ị nwere ike iji 30 seconds kọwara anyị ife gị na mpa gị mekọrọ bụgodu na ofu ife gị na ya mekọrọ na mmalụ ofu elofu n'ụwa? Nke izi bụ na mpa m bụ onye ọ fụrụ ụmụ ya n'anya wee onweghị onwe ya, ọ na-azụ nwa ya zụọ nwa onye ọzọ dịka otu o si zụọ nke ya. O weli nwa onye ọzọ dịka nwa ya. Mpa m bụ ofu onye ama ama na ọgbọhụ niile ma marikwa na Delta steeti. Ebe ọ bụla ị ga-alịkpọ afa mpa m, a ga-agwa gị ụdị mmadụ ọ bụ na ọ na-eme ọfụma na ọ dacha okwu n'ụka. Na mpa m bụ onye udo. Like na ọ bụla ị na anyị ga-afụ ndị ichie nọsi ana, ọ mmemme niile my father melu na mpa m melu ọ ya ka ha ji bịa. Ma before nwụọ o nwere afọ ekene a na-ekene ya n'ebe a. Nke izi bụ na ọ bụ echiri onike, osi na onike a gbagote chiakwue, osi na kwue pụọ ochi ọmọdị. Before osi na ọmọdị 2016 ka o chiri ọkpara na-achịkọta ogbe ya niile ma na-eme fụ na ogbe na-aga ọfụma na-aga n'iru. So mpa m bụ onye afọ ọma, mpa m bụ onye fụrụ mmadụ ibi ya n'anya dịka otu o si fụ onwe ya. Mpa m bụ onye bụ na o jide ofe ife ọ ga-eke ya ka mmadụ niile rie, kama onye nọ na-agwụ na mmeri kama ọsị ya onye ya were ka ya buru ọnụ. So mpa m bụkwa nwoke siri ike lụkwuo ọrụ ugbo ma kwụọ ọkwa azụ dịka ihe eji mara ọgbaru. Ok, daalụ rinne. Anyị kwuru si na nyabụ na unu ga-akwa na arụsị ike ka unu ga-akwata ya. Kedu ekpele na ekpele ọrụ na eze ndị ji maka unu wee si ebe dị iche iche wee bịa? Ekpele na ekpele ndị ji maka ifili anyị nwa na mpa anyị wee bịa ebe a. Ana m agwa ha na ụkwụ ha ji bịa na ka ha ga-eji na ga-aka mma. Ana m agwa ha na otu ha bịa basoro anyị kwa mpa anyị, ihe ike amadakwuru ha, ihe ọjọọ amadakwuru ha. Ha na-agba n'okporo ụzọ ga-ewubere ya isi, ha na-aga na mmiri ga-ewubere ya isi. A sị na otu ha soro anyị wee nọọ uche obi ọcha ha na otu aka Chineke ga-eti wee gọzie okwu ha mmaji kwuru mmaji n'afọ a Jizọs. Amen. Olego dala anyị kwuru si na ịkwasịa nna gị na-arụsi ike. Onye ọbụla chere aja eche na ịkwasịa nna gị na ọ ga-abụ ife ịlụ ụjọ dole gị, onye a ga-enwere a na-ezele mmiri. Daalụ rinne. Ị na-ekenelụ gị nke iziri ka ịbịa chọrọ ka anyị mara ife a na-akpọ gị n'afọ. Nwanne m afọ m bụ Neborisa, mana ife a na-etu mba enyi kwa nwa mana eziokwu ebe anyị bi n'ọgbaru akịrị ọzụzụ eji malụ mbụ enyi kwa nwa, mana abụ m onye abalị obodo, ebe a bụ obodo m. So nna anyị bụ ọkpala, ọ nwụrụ anwụ, ewesịka abịakwala ugwu n'obodo ya. Ọ lụrụ ụlọ n'ọgbaru mana ọgbaru abụrụ ebe ya. Ọmụma m bụ onye ọgbaru, o jiri ọlụ oyibo n'ọgbaru wee lụọ ụlọ, kpata ego lụọ ụlọ n'ọgbaru, bezi n'obodo ya wee lụkwa ụlọ nwaanyị 3. Mana ebe a bụ obodo ya, a sị na akwụrụ na amara onye kpalịa. Ewesị ka anyị kwakpụsie n'obodo, anyị kwasịa n'obodo abụọ, obodo abụ abalị obodo. Anyị bịaza n'akịlị on January 4, anyị kwakwa ya na be mma mfaba. So my father tried. My father bụ somebody gbalụ mbọ ka nwoke wee nụọ nwaanyị 3 na-alụ ọrụ ugbo, lụsie ya ike oge ọgwụ ife na-adịrọ, oge eji mma alụ ọrụ. My father dị strong well. Afa nna m bụ Akwukwe Michael, ọkpara abalị obodo. Daalụ rinne. Ekele ekpere na ekpere ọrụ na eze ndị ji maka gị na ụmụnne gị wee si ebe dị iche iche wee bịa. Nwanne m onwere ife ọzọ, onye ọbụla abịala ebe a, both our friends and well wishers on the fly na ya ka babụs ọ dịrị izi mmadụ chọta mmadụ ibi ya bịa sị asọrị na ife mere ya. Eziokwu na nna anyị nwụrụ mana ọ nọrụla wee nwụọ at the age of 95 years. O nwere ụmụ nwee ụmụ great grandchildren ka o nwere. So ekpere na ekpere ọra na eze dịka ajụjụ jụrụ nwanne m bịala this burial my father bụ na ụkwụ fa ji wee bịa, nke fa ga-eji wee na ya aka mma n'aha Jizọs. Ife ọma, ife akwakwa, ife enwe na-ekpe ekpere sị na fa lukwe their business ga na-grow. Business ba ga na-grow. Ọsọ onye fụrụ nke ọ ga-enye mmadụ nke ọ ga-eri akọkwana ya. Ọ dịrị izi mmadụ inete mmadụ bịa sị asọrị na nne ya nwụrụ nwanne m. Daalụ rinne. Anyị sị ka anyị kene gị. Anyị kwuru si na ọka ịgọlụ kọlel
mwese na kwasi nna gị na-arụsi ike onye si na ịkwasị nna gị ka ọ bụla ifeta aka n'ọnụ oge ji anyị zele mmele na obele gbu mbe gbu onwe ya bụrụ ajọ ọgwụ daalụ rinne mma ikenelụ gị ị nwere ike ịkọwara anyị ife na-eme tata ndị mmadụ ji nwee jupụta n'obi unu kedu ife na-eme ebe a tata na-akpọ Michael Okwuchukwu Nwabueze ọmapala obodo chiri ọkpara ezigbo nna anyị dị m ka ọ fụrụ m n'anya ụmụ niile m mụrụ ọhụ nna anyị dị m eme na m mụrụ ụwa ọ bụ na enwe m nna anyị dị aka ma mụ maka ndị ya ọ fụrụ n'anya si na mkpesa okwu ife ejikwa anya bụ na okwu ya na ife mgbe eme n'ife a na-ewu ewu adị m eme wee ji maka wee fụ m n'anya karịsịa ya anyị akwanyere okwu ikpeazụ a sị na mkpụrụ obi ga-ezu ike na ndị okwe kedu ekpere na-ekpere ọrụ na eze ndị bịara abịa ekpere na-ekpere na etu ha si bịa nyere anyị aka wee na-akwa nna anyị dị m na okwu anyị bịa na okwu anyị dị na nna gị ka nke anyị ji bịa abịa mma aha Jizọs daalụ rinne ka anyị si na ọka ịgọlụ ka ọ lere nna anyị kenelụ gị nke ziri ka ị bịa anyị chọrọ ka anyị malife na-akpọ gị n'afọ afa m bụ Mrs. Kanebi Izukanne mmanụ eziokwu kedu ife na-eme tata iji nwee nọdụ ebe a and kedu onye bụ ife gbezikọrọ ngo na ụlọ iji nwee bụla ya na ebe a tata ife a na-eme ebe a tata bụ na a na-akwa nna m mụnwa bụ adị ya nwaanyị ya bụ ife a na-eme tata ok anyị na gị fụbụrụ nyaa n'abalị so achọrọ m ka anyị mara ekpere na ekpere ọra na eze ndị si ebe dị iche iche wee bịa maka nna unu na-akwa ma ndị chọtara ụmụnne gị ma ndị chọtara gị n'onwe gị ma ndị chọtakwuru ndị nwunye nwa ma ndị chọtara ụmụ ekpere m n'isi onye ọbụla na ndị niile bịalụ maka akwamozu nna m ekpere m n'isi onye isi ha niile bụ na onye ọbụla bịalụ ka na n'udo na ọṅụ na-enweghị nsogbu na Chukwu duru fafa wee bịa oge dukafa wee na n'udo na ọṅụ na-enweghị nsogbu n'aha Jizọs amen na akwamozu nna m ga-abụ akwamozu gaba anyị kwasịa anyị akwala udo anyị akwala agamnihu anyị akwala ịfụnanya anyị akwala ife akwa ife enwe n'aha Jizọs daalụ rinne anyị kwuru si na ọka ịgọlụ ka ọ lere onye si na ọma mme ka isi wee kwue ọmana n'ọnụ onye ọzọ anyị kwuru si na ọka ịgọlụ ka ọ lere onye si na ụnụ gị na ụmụnne gị ojila na ezele mmiri obele gbu mbe egbu onwe ya bụrụ ajọ ọgụ daalụ rinne
They don't come out.
Thank you.